ụmụnne m ị ma na ọ bụghị iwu n'obodo oyibo anyị nọ ọtụ anyị niile bụ imigrants bịara n'obodo oyibo a na ị ga-arụgbu onwe gị n'ọrụ arụ ọnwa abụọ ọnwa atọ ka ịhụ na ị kpatara ego ije ma otu ihe abụọ na Naịjirịa ụmụnne m ọ bụghị mgbe na ị ga-emerịrị ụdịrị ihe m na-esi gị ọ bụghị lekwe ndị a chere ka anyị nwa introduce ka anyị gwa gị onye anyị bụ aha m ụrụ nwaada Precious ụmụ ibe ndewonu ọnwa na-aga n'ubi ji n'aka aha nwa Emeka anyị nọ na Calgary Alberta na Canada ebe anyị na-emega business convention ndị niile hụrụ nga awụ ndị Igbo ịma ihe dị ụra tọwa ụtọ ekwuwe ekwu ọwụ biznes anyị megepụ na ọnlaịn ihe pụta anyị niile anyị anọkwụọ ihe enyere n'anya aka n'ile anya ndị a n'ebe a ụfọdụ n'ime ha pụọla ụgwọ hiri nne ofu n'ụgwọ ụlọ ụfọdụ ha arụọ n'ụlọ ebe ndị na-eche ha asaghị arụ ụlọ ụfọdụ ha emere ihe ndị na-eche ha asaghị ime obodo oyibo abụghị naanị ịsa efere ọ bụghị naanị ịrụ nga a na-eri ozu enwere ndị kpara gị ego ọrụ ndị a ọkwa nnụnụ chọrọ ime otu ahụ unu n'anya na webụsaịtị ka ya na aka tinye aha unu tinye email unu abịa hụ ihe ibu unu ume onye nwụrụ nke ụmụnne ya nwụrụ ọnwụghị ọnwụ ọjọọ Chineke echetala ndị Igbo abatara m na biznes a bikos achọghị m nọrọ ma ha fụrụ ha mfu mama kpọrọ ha na-aga from one day to the other maka this business I am now staying at home na-elekọta ụlọ na-akpatakwa income every month 5 figures every month consistently so what are your business ndị Igbo ibe m ka m kwuo unu ihe awụ akụkọ Mike Ejeagha maka unu nụrụ na-echere na ihe a na-akụ onye a-na-akụ onye a-na-akọta ihe ọgwụ ihe awụ akụkọ Mike Ejeagha ihe awụ akụkọ bara uru inyere gị aka inyere ezinụlọ gị aka nke wune nọ n'obodo oyibo akpọ ọgwụ okwu n'ụlọ ị ga-azali ọ dịkwana mma na akpọ ọgwụ okwu n'ụlọ ga-aza ga gbara ọsọ bịa ịghọtara a sị mberede ka eji amara nwoke mana ị nọ n'obodo oyibo ị na-arụ ọrụ ịrụọ nke mbụ ịrụọ nke abụọ gị rụrụ ụkwụ rụọ ihe ha abalị ụmụ gị na-eshiri ha nri ezinụlọ ele-elekọta anya akwụkwọ n'ụlọ gị na-agba ọsọ ọ kara gị mma na ibidoro ihe ị ga-eme ugbu a ụfọdụ bụ ihe eme n'ụlọ ọ bụla ma akụrụ ha mitin ha ala ụlọ ọ jọgburu onwe ya bilie kwụrụ ka nwoke kwụrụ ka nwaanyị mere onwe gị ihe dị gị mma ka onwe ike nyere ezinụlọ gị aka binye aka gị ugbu a ka ide aha gị ihe agwụ akụkọ ife ga na ọwa akụ ifo anyị azụọla ụlọ na Lekki anyị azụọla ụlọ na Florida na Amerịka na-amara anyị ọnya anyị nwekwara ụlọ na Canada ihe kpatara na biznes a wụ 5 figures in dollars nke abụghị naira so ụlọ amarasị ihe anyị kwuru mmadụ niile agaghị efu na nke abịa na-akpọ asị ihe anyị kwuru otu o si mee unu bịa lee ọ ga-adịrị onye elu mma dịrị onye ala mma nke obere Igbo Hana is self-driven individual. That is change. You try change in your life. This is for you. You need to hear what business you can make from any part of the world. You need to hear texting. You need to hear on your English. People can just why you just anybody can do this business. We now can do them. But that means that I should go. I say follow who you know. I want to go. I got here regret. I got okay, God one. Bye.